No more fear. Abraham being home as a more. Arrow men and obodom. I am a hunter. As a more, as a more, as a more, as a more, oh, I will man as a more, I will go, as a more, I will go. Abraham be saying I go loo. I will make no more fear. Okay. Lobodom no more fear. Mmuo Maduka. It's your country log for Jojo? Oh, him better. Okay. Kejo. My him make no bodo more fear. I am a hunter. I am a mellow, I am a buffer. I am a buffer. Okiki gala bu goso na ali elu. Ndi che. Una nulolu. Eke orio. Baba. Izuke bo. Bia. Mzegozi. Ndi che ziri nka nzi unu. O ga drag na ma. Ise. Ezumez. Okadika. Asu na po nchi anyana. Obosu niile na nkinke mu nkegi. Eke orio afọ nkwo. Ọ ga-adịrị unu na mma. Eke ọ ga-adịrị unu mma n'orio, ọ ga-adịrị unu na afọ, ọ ga-adịrị unu na nkwo. Asị m unu. Obodo n'ọbịa na gbagharịgharị. Asị m ka ọ dị mma na eke, ka ọ dị mma n'orio, ka ọ dị mma na afọ. Ndị mmiri m ji bi ụwa. Ana m akpọku unu. Dani. Okedike. Ọgbaburu dike ọgụ. Asị ngịnị bịanị. Ikenga nnukwu alụsị. Asị m unu zani m oku na eke zani m okolo orio. Ana m akpọku unu. Ugbu a ka unu zaa m oku. Ndị mmiri m ji bịa ụwa. Ọgbaburu dike ọgụ. Nkenke enyi na-achị igwe enyi ọsọ. Ọgọngọ nke esi ewa. Ọkpọ ọsọ. Asị gị bịa. Ife dike merụ n'obodo n'ọfịa. Afụgo m n'anya. Eke orio afọ nkwọ Ikenga nnukwu alụsị maọbụ dike ọgụ nche enyi na-achị igwe enyi ọsọ. Ọ ga-adị izu ụka 3 ya abịa mgbe afọ ndị chie ga-ezi m ozi wee zire ndị n'ọfịa. Ịnụgo? Aga m ewepụ ife wee nye Ikenga. Ikenga bụ nnukwu alụsị. Ndị nwe mmiri. Ịnụ ife m kwuru? Anụgo m eze mmụọ. Obodo n'ọbịa
nwoke ma ọ bụ nwaanyị nke riri bụrụ a na-achịsa obodo na-agbasa obodo wee riri ebe a na-agbasa obodo ndị ichie ndị isi esunu ga-achụ aja na mmiri 7 market days ga-achụ aja na mmiri ahịa ụbọchị 7 ga-achụ aja na mmiri ga-eweta ikenga ga-eweta ebune ga-eweta akwa jọji ịnọ maka na nwaanyị so na alụ ala emen nwoke so na alụ ala emen bute ekete n'udu na ọ yagara a ga-eji wee chụọ aja ọ bụrụ na a chụọ aja obodo ga-adị mma anyị ga-eje n'iyi eke mmiri iyi eke wee jee chụọ aja ụbọchị ahụ dịla ndị nze ịsa ya kwụ wee bịa alụ ọlụ a ka onye ive ukwu ji bịa ga-eji ya na ndị mmụọ ya afụghị ndị mmụọ ya afụghị ndị ọjọọ ya afụghị ndị ọrụ na palace na-echere gị echiche ọjọọ anya afụghị maka na ife ibira kwuru obodo dị mma